Igbo mma mmanụ, Igbo ekele m, ya dịrị nwoke mma, dịrị nwaanyị na mma. Onye na-agbasa ozi taa wụ onye ama dịka Obino si na Aka Igbo TV na-ezipụ ozi ya. Anyị chọrọ ka ndị Igbo anyị niile ebe ọbụla na-anọ na ka ha gee ntị ma nụ ihe na-eme na ala Lagos anyị nọ n'ime ya. Ala Lagos agbawala ṅụrụma okwekwe ka ndị Igbo anyị n'ebe a ka anyị nwee ihe anyị na-eme mepụta ego. Ọ ga-awụ gbachi ebe taa, gbachi ebe ọzọ echi. Achọrọ m ịkpọ ndị Igbo ebe ọbụla na-anọ na ka unu na-eche echiche maka obodo anyị wụ ala Igbo. Anyị na-akụta ọkụ na mba anyị kwesịrị nọ na-ewela n'ụlọ. Ọ bụ eziokwu si nsogbu dị n'ala Igbo, mana a na-aladụkwa ala Igbo. O rubele ọnwa na-abụ m si ala Igbo bata lọghachi n'obodo anyị nọ. Asị m ka m si ojie chie n'aka ndị Aka Igbo TV ka unu were mara na-eme n'obodo. Kemgbe a tụchara ntuli aka elu, ahịa ndị ebe anyị agbachie n'ehini mana agbapekwele ndị ụfọ. Unu lee anya oge gara aga, ahịa ndị ebe anyị ebidoro ụmụ nwe ọkụ ebe dị iche iche n'obodo dị iche iche, ma n'ugwu Awụsa ma n'obodo anyị nọ. Anyị were jụọ sị, ahịa agbawa ọkụ na obodo dị iche iche, ya gbaa na Abuja, ya gbaa na Kaduna, ya gbaa na Kano, ya gbaa na Lagos, ya gbaa na Ibadan, ya gbaa na Ondo, ya gbaa na Ogun steeti. Adịkwanị ka anyị nụwa ndị ka ị gbaa n'ala Igbo. Agadi bụ onye ntị so agha esule, ọgụ bido anakpagbu onye isi so ọgụ ebidole. Akwụsịla ka ịgba ahịa ọkụ kemgbe abalị ole na ole gara aga. Ọ ga-wee gbachi ahịa ma kutu ha kutu agbachi ya. Ebe ndị be anyị nọ na-arụ ọrụ na-eme ihe dị iche iche wụkwana ihe ọma iji nweta ego bịa dozie ala Igbo, nwetakwana ego dozikwa obodo anyị na ya. Achọrọ m ịgwa ndị Igbo anyị sị, bụ niile anyị kụtawa na mba dị iche iche, anyị dowe ihe karịrị ihe anyị kwesịrị idowe n'obodo dị iche iche karịa ka anyị welara n'obodo anyị wụ ala Igbo. Ịkụta ahụ 3 na 4 adịghị m na-akpa aha. Ahụna m sị ndị Igbo anyị dị aha nwere ụlọ 3 na 4 na 5 na 6 n'obodo na-awụghị nke anyị. Mana anyị gaa n'obodo anyị, e nwere ndị kedewodo otu ụlọ enweghị. Mana ụlọ ga 4 na 5 na 6 na 7 nọ na obodo dị iche iche, ị nweghị otu ụlọ na obodo nna gị. Ọsọsọ eche ele ebe ga-egbalana ekwu okwụsị anyị bụ ndị Igbo anyị ga-ele ala ụlọ ozi anyị dịka anyị laje maka enweghị otu ụlọ idowere n'ụlọ unu. Ọ bụrụ nwa ntu dịka otu mpa m nara eji ekwe mgbe ọ dị ndụ, ọsọ nwa ntu bịa dowe ntu ruo otu ntu na-eji amụrụ gị. Mpa anyị ji asọ ọrụ Babilọn, mene nwere ọrụ Babilọn gaghị na Lagos ya ma ọ na Ibadan ma ọ na Ogun ma ọ na Abuja ma ọ gịrị ọrụ Babilọn gị je dowe okporo ntu n'ụlọ ishiri fụra ama echi. Adịghị ọrụ nọkwa n'Igbo. Ahịa niile anyị gba anyị zụwa na mba ndị niile iche iche emechicheli, enwe seaport ka ị ga-aga ebe ụlọ anyị. Ụna nụkwa asasa a chọrọ ime dry seaport n'ugwu Awụsa ebe mmiri nọkwa na dịka a ga-ime. Ya wụrụ m iche ese ma akpụfụ gị nkịta sị gị kpụfụ ya bịa gị isi ya niile, iche ma a ga-esi gị akpịa kpụfụrụ gị werekwa anya gị hụ ya. Ugo eberere na mgbagbu. Ndị kọmadụ sị otu ewu jieru ka eji avụ ya.
otu ji nọ n'ala ka esi eki ya, ji doro olu n'ala nọ ka esi eki ya. Ndị ji igwu ji banye ebe na-egwu ji nwụsị ojoro ejoro gedewe mmagoto gaa gwarịsị oguzo gedewekwe mmagoto. Otu ji doro olu ka eji eki ya n'ime ala. Ebe a na-agbachichela ahịa ndị Igbo na-agbape mgbake obere anyị were nesa agbapere ya. Ahụ ọzọkwa n'Igbo ga-afụwo ka m si memekwe n'ụlọ mata ahụ ụna ma akwalasị onye ga ahịa n'ime Lagos ebe ka akpọrọ Lagos Island Idumota na ndị gị zụcha ahịa parịa na basketi gị ma ọ na-akpa si gị jee dị na moto gị ụgbọala ijiri bịa ma ụgbọala ka ị na-akwọ gị afọ ma ụgbọala ka ị chọrọ ime agba gị gburugburu sị gị kwụ ụgwọ ivu ivulisi ivulisi because iwu onye Igbo iwu na onye obodo ivu ehi ivulisi asị gị kwụ ụgwọ ya ị ka dịkwa ụgwọ ya gị na-echikpe na geeti ihe n'afọ na ịkwụkwala ụgwọ ndị kọzọ echebere ego ebe sị gị kwụ ụgwọ ka ivulisi mgbe ị na-adọrọ ya n'ala sị gị dị ya na ụgbọala gị asị kpachakwa ụgwọ ka ala ahụ ọwụkwado ụgbọala ka iji ịchọwa ka ịgba ka ndị na-agba ụzọ dowere ma ọ ka akpọ akeke ga-akwụkwọ ụgwọ ala ebe idowere ọwụnụta isi Abakaliki obodo uduwe ndị omere n'obodo ka anyị laje edozi obodo anyị unu chere si uduwe ndị ga-imeni. Ọ dịkwa mma anyị chụwa ewu ojii n'ehihie anyị ghara ya n'ichi ji ihe anyị agaghị hụ ya. Ebidokwala Igbo ndị ka obodo anyị achụfụ ma ndị ka agbachiri anyị ma ndị ka ọzọ agakwala jee buru ọgbatumtum na-agba achụchi anyị na ọgbatumtum asịkpa m achụfụla agakwala anyị jee burukwa keke na-agba kemgbe a kpụrichara aka elu ha ga m egbu owu onye keke ehi gbajeni ndị ka anyị agbajeni. Mgbe ị na-echile nga agbado nga anarala gị otu ego chi nga agbado nga anarala gị otu ego chi nga agbadola nga mgbe ị na-agbala enwere ebe gbara agba ahụ mebi 300 naira agawa ya kwada mmadụ anọ ha ọkpọwa mmadụ anọ ha ọ kwadara ịgba akụ ego ewere ya 1200 mana mgbe a na-erule ebe a na-agadola emefuola 800 agakwa ịgba fuel petrol a ga-egba petrol eji agba ya agakwanyere ya arụ. Aka ịtụwa m n'anya wụ ma ndị uwe ojii o nwere ebe ndị anọghị na-arụ ọrụ ọ dị ka gọọmenti agwala ya sị ha enyekwala ndị nsogbu mana ha ga-mere egbu ebe achọfụta ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị kerekwa ndị agboro were akpa nye hi were maka nye hi moto ọbụla gbafere nri ha ede nwe nọmba a sị gaa skuulu monotechi edema dịka agara enweghị ka gara akwụkwọ jee monotechi eme ma ọ ji amak good amụkwanakwa na-egbu n'aka ndị agboro otu a gachi amak wa good. Onye keke fọdụ ha maka ya good ga-enyeghị 100 naira ma ọ 200 dịka otu echiri kwube ebe ngaghị enyekeghị maka ya ngaghị ekwụsịrị ya maka ya onye ọzọ abịakwebe maka ya bad ma ụdị otu ọ ga-ideni ga-enyekwe 100 naira gị jụọ sị ka ego ele asị ka ewego ke ndị road safety aka ewego ke ndị polisi aka ewego ke ndị amadị m ọzọ akpọrọ ndị ka ọzọ chekwe nche civil defense ndị agboro abịakọta nara keghị na hụ n'otu ebe eme ndị agboro nara ndị polisi anara ndị civil defense anara ndị road safety ga-anawa na ọhụrụ na marakwala chọọ m ịgba aha ndị keghị a ga na ndị niile nọ n'ụzọ gbogbo eji afụcha n'ụzọ ime ego. Nwa okorobịa ma nwoke gara je vuru meshin ya na-agba si ya lado taa ya nwekwere ebe ji arụ kwụkwa n'ụgwọ ụlọ kwụ ụgwọ ndị ọzọ zụọ ndị ọzọ na-azụ ụmụaka eri ya gbata 3000 emefuo 2100 nwatakịrị ji alawụ 900 ọ bụrụ taisha nọ nene ahụrụ m echi ile ndị oji ebe ha si na Anambra ala enyere ndị Ladikpọ ka bikoni ndị ọchịchị anyị nọ n'ala Igbo nyewe na anyị n'ala ndị ka Imo wedeni ndị ka afọ ole gara aga ka ndị Enugu Ebonyi nyere ala maka kọmputa vileji ndị Imo anyị chọrọ ala ka unu ndị Abịa anyị chọrọ ala ka unu ka anyị rụọ na Alaba International n'Aba rụọ ọnụ n'Owerri
rụọ na mba ndị ọzọ dị iche iche, rụọ na Enugu, ahịa ndị ọzọ trade fair unu echetara ebe 1991 92 93 Nnewi market a na-akpọ ya Belgium market, ebe ọbụla sọrọ gị shi, ma ndị si Cameroon, ma ndị si Ghana, ma ndị si Ivory Coast, ma ndị si Burkina Faso a na-abịa. Anyị amara na sị ndị ọchịchị anyị achọghị ka ekọnọmi nke ndị ala Igbo too. Mgbarịnị ka anyị mere na anyị ga-eme metụkwene nke anyị lere na anya n'ala Igbo ka anyị ga-ala je dozie ebe enyi anyị iwu ndị Juu, ebe ọbụla anyị nọ anyị ga-ebe ụba, enweghị masị gị mee anyị na-eme gịsa anyị zawa eju, ma anyị eyishi akwa zawa eju ebe ego na ya gịsa anyị ji egbuwekwe ụlọ na-egbu egbu anyị eji egbuwe gịsakwa anyị pa blọk ọcha anyị ga-eji rie nri ịhụ data anyị dere ndụ na Lagos anyị ga-efu afọ mee enyi. Mana mgbe na-eme m obiọma wụ ndị obodo sịrị anyị ga-emefufe dị otu n'Ọnịcha, anyị ga-emefufe na Aba, anyị ga-emefufe n'Owerri, ma ihe dị were dị otu egbuo mmadụ. Taa a na-ebe na-arịọ anyị arịrịọ, agaghị eri anyị ego, rie anyị mmanụ, rie anyị nnu, rie anyị shuu, rie anyị onwe ha na-adị ma arịọ anyị. Chineke gọziri anyị na-asị ndị Juu anyị wụ ahụmyọwagbuowo ndị ọchịchị ala Igbo niile ihe na-aka eme enyi mana otu ụbọchị onye bịara abịa ji ala ala a na-ekwuli egbu ya, anyị kasị adị eme dị otu odide, adị eme dị otu odide, amaghị ma ha ewe otu Naijiria, ha ewe otu taa, echikwere ndị ha anyị ga-ewone ka bikoni mgbanị ka anyị gbakọ n'aka nyụọ na mamịrị ka ọ gbaa ụfụfụ. Agbaka ka nyụọ mamịrị o ji akpọ ụfụfụ, anyị gbaka ka nyụọ na mamịrị ka ọ kpọọ n'ụfụfụ. N'aha ndị aka Igbo ka anyị shideji eru na ojii ya, anyị sịkwa oji ndị ọzọ dị mkpa ga-anọ na-abịa, ma ndị ọma ma ndị ọjọọ, ka ọ bụla anyị nwetara oji anyị kwesịrị ịgbasa anyị ga-agbasa ya. Mana ndị ọchịchị anyị, ndị gọvanọ anyị, ndị kọmishọna anyị, ndị ndu anyị, mgbanị ọhaneze ndị Igbo akwụnụso n'ọrụ ọrụ adịghị ka m gara ahụ ahụ n'ọrụ nwa ahụ bele mmụọ ụlọ n'ọrụ nwa mụ na ọrụ ọrụ lewe na anyị otu m ji ekwu egbu sị ka a kpọọ oku ka anyị nye anyị ahịa. Ọ bụrụ na gọọmenti sị anyị ga-emefuru anyị ebe a ga-enọ na-ebuba na ofe na mmiri, anyị agakwa na irufie mgbanị na anyị gara niile n'ahịa, anyị gara n'ahịa na-eme, anyị na-emegbu rụọ ahịa ke rụọ ahịa ke rụọ ahịa ke rụọ ahịa ke bido lewe anya n'ụlọ mgbe na-ahụ na ya n'obodo anyị ọkwala ha anyị chọrọ eme ma ọ bụrụ na anyị chọrọ ime echi anyị sị nyocha anyị cheme ụtụcha aga. Udo dịrị unu, Chukwu gọzie unu, Chukwu okike abịa ama nọnyere onye ọbụla chọrọ udo n'ala Igbo, nọnyere onye ọbụla chọrọ adịmma ndị Igbo, nọnyere onye ọbụla chọrọ ka ndị Igbo nwere onwe ha. Ekelekwe m.